moto obodo a bụ gụwa ji aka gị anya ọ bụghị mmadụ n'anya mba mmadụ n'anya bikos azụrụ m ahịa akwa na Nnamdi Azikiwe asị ka egbu dịka ụgbọala ị nwere ugbu a na-agụ moto ọnụ ọ ghọrọ ka mmadụ igbe oke dagburu taa igbe oke sọvaịva anaghị agụ moto ọnụ dịka i kwuru ibido n'ire akwa ọtụtụ ndị mmadụ amaghị nke ahụ ọgbasa n'ire akwa alụrụ m taya 1970 ọrụ 71 mgbadata Ọnịcha wee zụọ ahịa akwa ru 73 bịa Lagos zụọ ahịa akwa wit ofu Ford taya ịrụrụ nke a na-akpọ Vulcanizer okwu na onye ama ha na ịrụ taya ahụ ọkwa ndị ruo tata onye ma anyị ya the fastest way of making money n'ịma ihe iyi eme n'ịrụ taya maka na-aba na-enye ha anya dịka ya sị na onwe ha ama ihe ya eme nọ jos onye na-agbaba ịrụ taya ọharasa ịrụ taya mmadụ nwere akụrụngwa dịgasị na-esi arụ taya ị ga-egote ochie taya ndị a na-agbakọta nsavis ọba ha nche gotawu taya igote taya ị na-enye ma rent ha anaghị were eme ihe egotata ugwu ihe egote ochie taya sacha gbọịkọ onye fụrụ ogogogo ime ka enwe obere ego nye wee soro nke rụrụ arụ mana ha na-anọ ohuru sọsọ na ya na-arụ taya ọ mazighị na o nwere ụmụ ihe dịgasị n'akụkụ taya ịrụ taya bụ simplest way esi eme ka ego agwaghị ego onye ha eme nke n'ụbọchị ị nwere ike ịrụ otu taya mgbe ahụ nwee ego 10 rụọ ofu tubu mbụsị ahụ nwee ego 5 rụtazie 1 pound arụta na ọrụ rụrụ arụ ịgwa mmadụ ole na-enwe 2 pounds n'ụbọchị mgbe ahụ nke ịma na ịbụrụ nwatakịrị anya ji nwayọọ ihe ụwa anaghị ashaka tufu nọ ya ọnwa isii ife ọkpụkpụ ego n'aka gị fụkwa ihe ọzọ iyi eme mana onwe ndị na-aba alụọ ya onwe 2 pounds n'ụbọchị tufu chi ejie ọ banye oge ahụ a na-etinye egwu na họteelụ ije gbaba egwu ịgbacha egwu ṅụọrụ mmanya ịṅụcha mmanya onwe ka o si eri ime ihe so na mmanya wee fụtawa mgbe ahụ ego 2 pounds ịrụtara agbarara ije bidokwa n'isi ma ị bụrụ onye ihe na-agụ agụụ ị mara ka ihe esi nke ihe eri na nke ihe edebe na nke ihe edebe kwesịrị ịka nke iri eri otu so n'ihe jọgburu onwe ya anyị mere ntọrus bifo anyị amaghị na onwe anyị ka anyị na-egwu ma ihe eji maraba anyị mbụ bụ ị na-agụcha 6 na ndị nwere opọtuniti a na-azọ gị azọ onye duru ka na eburu ha ezigbo nwa ka ije gbalịa bọị ije ebe ya agba bọị gbachacha ya aha 5 eduo unu onye na-agụ akwụkwọ ndị otu nwere opọtuniti na-agụ akwụkwọ ga ịfụta ike ya ibi ndị na ojecha university fụta ebi ya 404 ma ọ bụ mana agụ kash iji mgbe ahụ onweghị ego ị nwere mana ikekwe ọ bụghị nwa 190 ka iji akpachata oge ahụ na-agba mana otu ọrụ oyibo na ịzụ ahịa si dị iche tupu ife onye goro moto na-azụ ahịa oge ahụ ịma na ego ya na ụwa magwo na ya nọ mana o nwere mgbe aha iyere ejide ezigbo ego ihe enwechago 500,000 pounds mana ego ijiri ezubeghị ahịa chọrọ ịzụ ihe eji eje ego moto ibi nọ na bọs oji n'oge ahụ 3 pounds something 4 pounds something mana ihe ego ya kama ijego 190 ma 150 na-agba were eje ahịa mana kịta nwatakịrị
na elementary moto ga akpọ ya ụmụ ahụ moto ahụ ike na-egwu ya ọgwa prize ya ike na-ekwu ọgwa prize ya ịhụ na ị na-achọ ego ọfụtazi ka ọ gbara ụgbọ ya ọjụ ụmụ mgbe anyị bụ ndị ala ọcha nọkọtara I drop back so much n'ịgba bọyị and ihe a na-eme tata maka na ọ bụrụ na ije ha akwụkwọ ịgba ha bọyị si eji n'iji si eji n'ọsọ anyị eme mkpupu o nwere ebe ihe ebido so ana m advaịs lere ụmụazị ebe ugwo na-egocha yunivasiti kedu ọrụ rara ahụ ihe ejekwuru zụọ ahịa jee mụọ ahịa ịmụcha ya ọ part of education ka ọ bụ ịtụkwasị ya nke ahụ egoro agụ n'elu ya ọ bụghị ebe ịbaziri ka m ga-abanwu ere anyị nwe opportunity wee gụ ụdị ahụ maka ife onye gụrụ akwụkwọ ebe ọ na-aba ọ na-abịa with authority Opurobios igwe ejenga mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwaokori na-asị gị ife abụ ugwu mba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu mba. mụnwa bụ Chief Vincent Obianodo eze na nwa Chinemere na Nneni na ya ụmụaka Igbo niile onye ọbụla kaba ahụ na-asụrụ Igbo ihe amụta oyibo amụta biko jisi n'ike daalụnụ.